Imana Harrison na onye ọbụla na-ekwu okwu ya now resign because of insecurity na-eme na Delta State. Do you understand me? Harrison na onye ọbụla kịta na-ekwu okwu ya ịghọtago until we hear his own side of the story, malike n'ife bụ problem wee malike n'ebe nya bụ mmiri si wee baa opi gbọgụrụ. Do you understand me? In as much as na mụnwa fụrụ ya na nyanwa mere very very great mistake by nyanwa iwepụ the money, then oge akpọrọ ya na phone na-ajụ ya how far ọ na ekwukwe na the money zuru ezu. After set and done, o mechakwa return on that money. If I will go a very big fuck up. Do you understand me? But some of whom will not understand what is on ground. My wish for him is ka if I need a messia ka ọ pụta ya ma strategize kwa ọ bụ na ọ ga-continue the work. My advice to him bụ nya debe his work flow, the pattern o chọọ na-alụ ọrụ. Ọ dịkwala well registered na Nigerian government ma police back ya up na ọrụ. Nya wepụta strategy o yeji wee na-alụ ọrụ. In as much as the thing itself nwere ka o si asound na ntị na an individual nwere ike na-arụzi ọrụ police na-alụ. Ihe a niile bụ because of gịnị? Failed system, failed government. Do you understand me? Today kịta a na-negotiate izi with ndị na-apụrụ mmadụ because of money dey involved. Do you understand? Police adịkwuo na involved and all police are be Harrison now. When I look at it today, it is what it is. You know, at this point, kịta ife a bụ na April na March ka ife a mere. Land agent buy him. Delta Governors Aide laments rise in kidnapping. Do you understand me? Then the second one, say that na Delta Governor Aide resign over insecurity. It's Harrison now. Then another one from a premier time where that na Governors Aide resigns, gives reason. The state governor said the aide had no knowledge of what was happening in the state. Do you understand me? So if any Harrison needs to wear quit a job because of rising insecurity, before Kito we engage you onwe na nke Kito na-eme je rescue ndị mmadụ n'ime ọfịa. For me, ọ na-try ịghọtago ayarazi eji because of na ife nwa mere wee tụfuzie Harrison. No, o nwekwara oge ka anyị na-ekwukwa ife niile anyị na-ekwu ka anyị chetakwa na o nwekwara oge ya nwakwa nọ n'ihu ọrụ. Ịghọtago, o nwere oge ọ nọ n'ihu ọrụ. You cannot take that away from him. In as much as onye ọbụla nkịta na-echeta past ya. Do you understand what I'm saying? But I really don't know what happened and ka ebe ife a si wee mebibe. Ịghọtago, mana ka anyị na-eche mgbe ya